Nwanne anyị nwoke anyị bịara nga nwanne anyị nwoke wụ Ọnọnaenyi nke mbụ n'Ọkịja Chief nwa bụ eze ashịhụ ụkwụ hụ onye ọma ya kpụ nguzo agbafeje m ma ahụ onye mma ụkwụ akpụ m nguzo si ahụ ewe onye ka anyị anaghị ekwuchi isi chaa mvu anara but nna hụ na-asị enweghị isi chagana. So for now isi ma mvu nọcha, that means the more the merrier among ndị bekee. Nna na-ahụ na-asị ala were mụrụ m shi onye rie ahụrụ na o anyị barama mọrị mma anyị ga-ere ya nga and ndị ngwasị ihe gbara akpụ eji akpa ya akpa. So biko no asị m Chukwu okike abịa ma anyị akpọkuola gị. Mmụọ niile anyị na-emere ihe na mmụọ niile na-emere anyị ihe anyị akpọkuola nọ. Ala nnekede ya ndụ nọ nga. Ọda mmiri nnekede na ihe gwa nọ nga. Ogochi a nọkwa ya. Mmiri niile ị na-ihu ala anyị nọ nga. Dr. Ray nọ nga. Dr. Ray nọkwa nga. Ndị niile obere mma ma ndị chi anyị niile anọghị nga. Chineke anyị si anyị agbakọrọla taa n'ụyọ nwanne anyị nwoke. Ndị Igbo si nwoke ole enweghị obi awụ nwoke otorube. Nwanne ị nwere obi. Ịhụ ndị chọọchị na-esozi anyị ekwu maka obi. Nwa na-agụzi onye anyị nọ n'obi ya siri ike. Onye anyị nọ n'obi ya kara aka. Oh, they understanding ihe obi ha ikwu gawasị. Ohe mere mma Oyibo bịara Nigeria nwopụ ụzọ hụ onye Igbo akọ nwuche onye Igbo. We want to tell you about God. Onye Igbo si who's that? Gwa ha okwu. Asị na ọ ma maka Chukwu. Onye Igbo si nwa onye Igbo si onye Chukwu nwuche God the greatest. Asị where is the God? Onye ji akpọla aka elu chachu ya na elu onye ọcha agbaghara were fon kpọma Queen Victoria sị na ndị abara na Chineke redio na ọmakwa ha ibe ime ihe ọzọ. Gwa hụ. Ewala mmemme onye Igbo mmụọ nwa mmemme within a few days eme nwe circumcise nwa akpọ ha Queen Victoria sị na ndị emega circumcision after 8 days anyị ma ha ga-eme ya ndị macha ihe na-emega na Bible. So anyị ma Chineke before ndị ọcha. Ụmụnne m asị m ebe ọla nọ no proud. Pride anyị kwa na ha ji eme nwanne nwoke Dr. Ray nọ nga number 1 singer rapper. But ojila chọrọ iji ka afụda ana amaka but agwa ize talent ya hụ nature ọ ga na-eji aga ọ ga-aga n'ihu. Nwanne nwoke ebe ọla igburu ị ga-egbu ebe ọla igburu ị ga-egbu Dr. Ray ise ihe ọjọọ nọrọ ihu ga-anọrọ azụ ọjọọ ahụ nọrọ azụ ga-anọrọ ihu. Nwanne m ebe ọla anyị tili aka anyị ga-enweta ashim nene Chukwu okike abịa ma biko bless us some more. Bless ndị family anyị niile nye anyị obi ọcha. Bless We4We media anyị nwa akwa eme Chineke gọzie Chineke Chukwu okike abịa ma anyị si ndị iche bịa ṅụrụ nọ mme ndewo Dr. Ray wufuru mme We4We media Dr. Ray ịma asị nọ nga Dr. Ray nọ nga. Don't show my belly, the evidence of good living. Iriga enweghị mmegani Chukwu okike abịa ma na we dey here more fire nwanne. Dr. Ray, when is the new song coming out? Because next single by the end of this month. Ball. Like onye anyị nọ nga biko na ejerie nori enweghị mmega ahụ here. Ọnọnaenyi nke mbụ n'Ọkịja nna lekwa na ebe nwoke ebi ndị ọcha naanị ka ya nwe obi ndị ọcha eti ndị ọcha masị anyị nwechara ụyọ mmụọ lekwa ụyọ mmụọ anyị here anyị nwechara ụyọ mmụọ here ndị ọcha eti ihe ka ha ọnụ biko nụ ihe onye riga ahụ mo fire.